Fundable na for a long time it's on your na YouTube channel maka 1 or 2 reasons. Don't worry. And I chetago mazu na YouTube sonyalum ki solu n'ife a na-eme. Iwatago ki engage na channel line all the very important. Ọ bụ na ịchọ ka I grow na like ife a chinazo na-eme je join ya every day na Odenigbo na vote Odenigbo na YouTube channel line all the very important because why oge help grow ihe niile anyị na-akpa ebe a ka ndị ọzọ na-amụta ya because anyị si na kwa ife ụwa it starts with you and I. Ọ bụrụ ife sọsọ m ga-emenwu ihe mụ na gị ga-emenwu. So by engaging our channel, share ya, like ya, engage ya, like comment ya. Ya bụ na ya na-aga n'iru. So anọ m live right now na vote Odenigbo na YouTube channel. Alright, so agwa m si na nnacheta azụ let the cat out of the bag. Gwa n'ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. A lot of things me. In fact, ọ ka na-eme. Ọ na-awa isi na nke a na-apụta iche na ya apụtachago. A na-abịakwa n'ọzọ. Iche na-afụchago. Ọzọ a na-emekwa. How many of you notice that na this period, this festive period, I know a lot of, I know there any kidnapping case. I know any kidnapping case. Even trip take one name ya 4 corner. 4 corner. Okay, for 4 corner ahụ na-atọ ụjọ. Mbịakwa notice na ndị mmadụ na-agbakwa ya. It's not like na ngagide n'ụzọ ahụ ọ bụrụ sọsọ moto nọ ya biye gagide na dị ụzọ gachapụsịa ya mba. A lot of other people na-aga n'ụzọ ahụ. A lot of other people. And I noticed that this period na ya nụrụ there is no kidnap case like ọ bụrụ nke ọ ya imepe social media sị gị na onye a na-ekidnap ya imepe social media sị gị na onye nke ọzọ eyatago eji wee tọrọkwa onye nke a na ha na-eme travel even ndị mee travel nrọkwa maka okporo ọnụ ụzọ mana ọ bụrụ na ị nọ ị nwere ohere ịkpọ m so that ka anyị nweta status report of ife melụ na festive period ịma na abụrụ ihe niile ka ntị Chinazọ ya amacha nnọọ mmadụ ka mbụ abụrụ m mmụọ so otu anyị si share kwa information so ọ bụ na o nwee ka o sue ihe dị otu a si wee mee kpọọ m na 07060485853 ọ bụ na m enwetara kọọlụ unu ịmada ogini me na omero ọ na ya nụrụ and ọha ka ihe niile na-ege m ntị nwere ka anyị hapụ ịnụ na ọ bụ na ome so ọ bụ na nwere onye kpọm dami so omero kpọọ m na 07060485853 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Good evening. Keke ime? Adịkwa m mma. Adị m okay. I wish you the same. Ekesino no. Ekesino onye nke m daalụ sọ. Since wetelu m ihe mụ na gị akpabe. Na-asị gị. Chai. Chai. Thank God though. Thank God na ihe niile dị mma ọkụ wee dịkwuo myself. Chinazọ nke bụ eziokwu bụ na iwọchi adịsị Christmas and New Year anụrọkwa na kidnap nke bụ eziokwu anụrọkwa ihe anyị na-anọ bụ gịnị na Trump na na-agbara Christmas ịghọtara n'ebe ndị bandit nọ na prezidenti anyị rapụrụ obodo a since 28 and 29 of last year. Rapụrụ afụbeghị anụbeghị anything from president anyị nwere ọ gwara anyị na anyị n'ihe ihe anyị nọbụ na nke anyị na-afụ na social media ụdị ekwu okwu n'ihe asịrị anyị
onwere ya anyị nọrọ aka ọjọọ dị bikos egwu agbakọ ndị kidnap ndị bandit afọ egwu agbakọ ha afọ bikos Trump nọ n'elu na-efegeli Peter Mba nọkwanụ na saịdị anyị na ihe na-anwụfute na tron ewetago na-emekwe nke egwubazi aha nche niile afọ onye ọbụla bezidebe bikos nwere ike isi ka ime ị mara ma ọ bụ ebe anyị chọrọ ime ka Trump nọ emeghị gịnị ka igbo sa mịa gị ka azụ mịa onye a ka azụ ebe eziokwu bụ na anyị chọkwa mmụọ ihe ọma ka emekwe mmụọ 2026 amen ọzọ anyị na-anụkara ihe akụkọ dị napin Steven na ka sọsi anyị na-anụ bụ jọs ma obele ịmakụ mgbe ori agụ na mmadụ nwụrụ ọkụkọ mmadụ na mmadụ gburu rice mmadụ sọsọ ihe abịa n'ụbọchị kidnapping I don't think na anyị nọkwara na this chere ebughara rice ebe kwesịrị ịdị egburu adịteghị onye gburu rice edizize amụnọ ya na-atagete rice bag bụ ana n'ụlọ olu na ọfrozi rice ịnụkwa rice emefim ịnụkwa sọsọ ya bụ akụkọ anyị nọ ịmagoro ori agụkọ ya bụ ike wee lie is well o biko na-ekene ndị niile na ndị na-ege Food FM ma ndị na-agba agbọ emisiri mụ na elot tantarize emisiri m ofu nwa na oji odo emisiri m Dj Olimbo my brother ịkpa na Dj Olimbo asị gị na nga batara ma ndị be m biko ọsọ ọrụ juru baharụ ebe na-ekele ndị niile na-ekele ndị niile na-agba abụtụ eze Chitoke ga-awala anyị ọjị ihe ọma amen abịala afọ ọfụ ga na-abụkwa afọ ọfụ n'ime ndụ anyị wee lukwe ise ọbụna Chineke tupu anyị bịa yes so amen anọ m anyị nọ uche ka ndị ọzọ m ike batara o daalụ sọ ha o chimo anụrọkwa m nke a bụkwa izizi nna anụ ya anụrọkwa m tata bụ izizi nna anụ nke ọkunu wee na-afụ enwe ndị evula akpara isa na krismas a ndị ịdọwa ihe nni evugharị ya ndị ma edowe ihe mmadụ ọfụma emekitebu na aka kpala unu ọ bụ na ị mere ụdị omume a n'afri just mara na Chukwu just chọọ ịgbara gị krismas maka ndị na-eburukwa ihe nwere evu ịmakwu na ọsọsọ nke ha nwe ha ga-eji wee sustain bụ ihe ahụ ịmarọ but my happiness na at least go one confirmation na ife dịka kidnapping emere gịnị abịara this period ọ bịa late ọ bịara at all okay from one person that we cannot judge anyway so ka anyị na-agakwa n'iru cheta na ya kpọnwụ na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347 taa bụ Monday 5th January anyị ka na first week of January kwa na-adị unu ka omego 2 weeks anyị banye ka o si adị don't worry anyị ga-anụ ụdị ya this period hello alright jisike ka ịkpọghachi m azụ ajụ nna ajụ tata bụ na ihe dịka kidnapping na-abịa this year because mụ anụrọkwa is a thing of joy na asị m kwuo is a thing of joy adịchacha m so happy at least enwere a lot of ụmụ nwanne anyị si obodo oyibo nata ndị nke na-anatara ọbụ atọfụ ụjọ na ha mara ife ga-eme hello good evening ka afọ gị na ebe isi akpọ m true akụ gị a na-ebu ajụ you don't say iminiri ife no akụ na-ebu ajụ daalụ thank you It's a wonderful one. daalụ First of all, come Kenegodi Enugu State Governor. okay Maka the level of security. Relaxed mind. Like before.
just like I'm away WhatsApp the four corner WhatsApp. Yes, I passed through that route the other day. I had to go for quite a lot of cars, and I got to quite a go there. I was so happy. I got to go on my canal with strategic security architectural design into open Enugu ọkụzie n'ime ya na-ekenekwu high chief Trump because anyị ya high chief maka ụmụ action movie ọ bịa mesia na Nigeria onye ọbụla akwanyela onwe ya na-ekenekwa ndị Igbo in general because in fact this period mma na Igbo is highly united onye ọbụla anatasịa amalụzie na anyị welube ịma before na-adị ka ya werebe onye ọbụla na-agbasi ọsọ but this period everywhere ju hold up eju everywhere n'Enugu ijekwu Anambra mmemme everywhere na-afụ people ịghọtago ọ dịkwanụ ka a na-eme and ihe abịa ihe anyị opportunity onye ọbụla na ọ na be nke ya na community nke ya chịkọ community nke ya malụ the kind of problems ewe malụ how to provide solution to some problems a na-enwe na the community and how to help out ịghọtago mee development a na-abịa in fact asị m na ihe asụkwana one of the best Christmas and New Year ịghọtago nwego for some years now ịghọtago despite na obodo wee ka ọ madị but Chukwu nọnyekwalụ people they were able to celebrate it very well ndị ewero ndị were ewe ga-elu ha aka ịghọtago and the cost of rice bịakwu reduce kwuo so people were able to afford it. So it's a thing of joy. Yes, sir. For bringing up this discussion topic. I don't have any bad news this period. I don't have anything like kidnapping and all of that. The celebration was so peaceful. And I hope I can you don't want this January because everybody so that on a local December I have more progress more than for 2026 because if one journey you on a studio then make what kind of my Daalụ so daalụ ajụ akụ na-ebu ajụ afa gị dị so nice ọ dị very very igbotiku ụdị imago na afa kwesịrị na-aza ebe a mana ọ dị confusing at the same time because akụ na-ebu ajụ you must be slapping that person with money ya tago anụ isi dị tin onye fụga anụ isi gị na-esi ego na-ebu ajụ ọ dịkwa mma. Hello. Good evening, Kekime. Obido, anyị nọkwa na 2026 anyị si onye ọbụla ga-asa anyị isi this year ka anyị kọtụọ ya off si gwawa anyị eziokwu this year. afọ ọhụrụ ama m na ọ na-aga ka o si na-aga ndị na n'ụlọ ama m udo dị na-eme m n'ọfụma ọkwa aka m bido n'Igbo onye njem ọnụ ama m n'ịnọ ya natalizin nwoke ọma ihe adị eze Imo ofu nwa n'oji oto ndị nji aba ama m n'ụlọ nche niile nọchi ma ndị mkpọrọ ma ndị makpọrọ udo dịrị unu Chai anwụ jisike kekpọghachi mazụ jisike kekpọghachi mazụ m ga-take call on this question till 5
then we're buying Zifen Jimakia, we bring here up the question at the first place. Funding on our YouTube channel, let's send a message. Jude Afam, good evening, Auntie Chinazo. Happy New Year. I'm Jude Aroka from Ozala in Igbo Etiti. I just want to greet you right on. Dalu so, Dalu Jude Afam. The adores him, Dalu Chinwa, Happy New Year. If we may this, you know, not borrow Auntie Chinazo, I'm going to call to get off. I need a New Year resolution this year. Ekpo same Auntie Chinazo. Ugo nkwuyalo. Yotago. So kpọọ m Aunty Chinazọ na Odenigbo ya fụzie n'ilo ịchọzi ịkpọwazi m sweet potato jos nsogbu adịrọ ịchọ isi m na ọmụ onwe bụ express dị na nsogbu adịrọ mana na Odenigbo ọ Aunty Chinazọ o one and only delectable palatable delicious Aunty Chinazọ make sure you tell Aunty Chinazọ ka anyị hapụ isi okwu. Hello. Ka ime anyị dị mma adịkwa m mma o nnọọ. Yes o nnọọ eze anwụlị nnọọ. I'm telling you, bros. Yes o. Daalụ. Otu o kwesịrị isi wee dị. Okay. Mmemme ha ncha so na mmemme ịpakichie moto gị ụzọ ndị ụmụaka ewere ya mere ihe so ha. Akwụkwọ ọbụla ọgba akwụkwọ ọbụla efere akụwala n'oche agbachiri mmadụ obido antaso n'ihe ife ọnwa ha wee kwado ihe na ama nwekwa n'iwe ma mba mbọ ka antaso na mmemme ịnwa enwekwe dị ka onye akpọgị na akpọgị ọ na-afụnye ya wee mmadụ furu efu ụlọ nchekwa na ma ndị gaga ana ana ma na ụra na ya narụkwa ya na-ekenekwa ndị votu FM niile na jesu ozi ngwa anyị n'ahụ gara aga wee batakwa n'afọ a ọ na-aga na ntụziaka nke anaghị maka ọgwụ ọkwara dịka aka ọsọ ụnụ anaghị Krismas eziokwu ka nna agwụkwa. Are you serious? Adịka nkọ imenere ihe a daalụ so ya nwere ihe ọzọ maka unu ka anyị ji nọrọ ebe because ama m na a lot of us ama nna so ọ na-adị very important na ịnọrọ ọma ndị ka echezọ ga-echezọ anyị werukwa onwe anyị werukwa egwu werukwa ịmago anyị abụrụ each other's solace in time of no humans at home. anyị ka anyị ji nọrọ ebe a make sure na your program na-eme isi ya na your beautiful music na-eme isiri ya na nye gị ya n'otu o kwesịrị isi wee dị so anyị anụgo ya at least n'Enugu agụd. And talking about the East and ife ndị gọvanọ na-emela aga m Ekwulọbịa na weekend a onye mara ebe Ekwulọbịa dị ikwesịrị ịma nọ na Anambra aga m Anambra and ife mfụ ju m afọ o gosi that na our governor na-eme ọfụma or our governors na-eme ọfụma ịghọtago o gosi na fa na-eme ọfụma because kedu ife melụ gọvanọ ga-eji wee rụrụ afịa rụọ paakị ifu massive afịa na paakị ọrụ na Ekwulọbịa chụpụsio hell Ekwulọbịa dịzị ka London, I'm telling you. So ebe ahụ ebe njedebe na adị m sure na anya bụ development gbadakwu ma ọga ma probably ka ebe a na-akpị mkpọrọgwụ and ịmago nke ebe ndị agasị dị Nnewi ha gasị because ịma na ịbịa na Nnewi na-ekwo vumvumvu Nnewi dị nnọọ ka New Ọnịcha
ịghọtago ihe niile na-ekwu. So ama m na otu akọga nke ọbụla na-emerọkwanụ last year, anyị emetọpụ ya this year. So ihe mfu dị very very, so anybody nata this Christmas ga-eti aka n'obi, yes, it is worth coming back home. No worth re coming back home because ebe niile even my brother boom na moto sim ha n'ụzọ dị otu anụ a from Nwagu to Ekwulọbịa in the next 10 minutes n'orugo nsị ya yes n'otu aka ụzọ dị I ka na-erutekwe nche na m afụchago because aga m ebe sometime early this year, so from the flyover mana mgbe ahụ arụbeghị this park na this market ife afịọ ịmara otu anụ a new market dị kịta arụ ọrụ ha mmasị ya till ha face tinye gada rụọ ọrụ ha like ọ bụrụzi nke pụta na-akpọsi ihe n'ala nwezi ihe dịka ịkpọsi ihe n'ala onye ọbụla nwere shop nke ya mana open space, open shop. It was so beautiful to look at. Abaro m ime but ihe mfu from azụ from the outside ju m afọ. Ọ n'ụtụtụzi na-achọzi na ka m bazie park wee fụzie park si buru je nchekwa nọ ma nche na ọsọ afịa ka alụ eburu o wee bụ ma ndị na-eje Enugu from Ekwulọbịa, Ọka from Ekwulọbịa, Nnewi from Ekwulọbịa, Ọnịcha from onye ọbụla nweche stand nke Fana Park. It's a very beautiful thing. And I put me as this change, it begins with you and I. It begins with you and I. Government tinye ihe mee ni otu ahụ oshiwe dị ọ ya adịla anyị niile na mma. Ịghọtago kama na ịma na ụdị ihe inwe ka ịpụtazi a ga na-akwụzi tax akwụ ụgwọ nke akwụ ụgwọ ọ ya na ha ncha soche because a ga na-maintain the place. Ọ bụrụ ile ka a ga-eji na-maintain ya. Hello. Ewo anwụ nnọọ. Organic. Ama m na emeri ọfụma eziokwu dị mma enwekwe oke akụkọ ọjọọ a nụrụ ndị nara ọnụ ha emekwere ọfụma maka mụnwa na onwe m anarọ anọ m na ebe m nọ ọ jọs ihe anyị na-afọ bụ accident o mere n'ụzọ ebe dị iche iche ndị ma yesterday enwe nke mere na tazo keke na bọs so edibis obere chance a ohere a na-ayọ ndị keke na ndị bọs biko ya ahụ afọ ọfọrọ ka aba ị na-anya ihe anyị na-anya ịgbado anya hapụ mmanya a ụnụ na-anwụ ọpụta ụrụ ụtụtụ dimkpa apụta ụrụ ụtụtụ ibido ọrụ ịma na mmụta anyị n'anya na ndị mmadụ dị gị n'aka ndị anyị bụ nne mmadụ ụmụaka mmadụ ịpụta ụtụtụ buru kaikaya na mmanya ụzọ nwa njiji afọ anya na-achịchazi onye ahụ ọ bụ ya na sterin biko nụ ị na-anya ọbụla ị na-anya biko gbaa mbọ n'anya gị toro eto ịnyachazi afọ ile onye chọrọ ịga nwa mmanya ka akara gị mma mana eche m ihe a bụ afọ ọfụrụ na afọ ọfụrụ ọbụla na onye ọbụla ga-eburu ụzọ chiekie ndị ya ịmara misteki ị mere last year mere na imeghachi ihe ị chọrọ ime biko bido n'oge bekee gbaa breki na ya mgbe mgbanwe n'ime ndụ gị ka afọ a ghara dị gị ka afọ gara aga maka afọ a bụkwa ezigbo afọ nwa na nwa m afọ a ezigbo afọ wee nye m ma ị chọrọ ma ị chọrọ ya tụ onye ọbụla anọkwa nchọrọ ihe n'eche na-achị n'afọ a na-ebido n'oge plan onwe ya emere ebe ọ bụla isi ihe mpe gị na last year gbaa mbọ hapụ ya maka na enweghị ihe ọma mmehie na-enye mmadụ kama ọ na-ewute ọnwụ ike na nka gbaa mbọ ka ibie ndụ dị mma na ezigbo ndụ obi aṅụrị na-adị na ya adịke na-azọ asị m ka nkene gị mana otego anyị kwudobe anyị godo m so n'omego most 3 weeks anyị kwudobe dị nne kekwe gị mana chance adịrọ ọnụ n'ịkpọ mana m na-asị ndị na-akpọ ka alụnụ obi jiri m nnọọ anwụrị anụgo m ụlọ ọtụtụ ndị na-asị ka afọ a bụrụ ezigbo afọ wee nye anyị ọ ga-abụ afọ anwụrị afọ udo ogologo ndụ na arụ isi ike enwere otu onye n'ime anyị ndị both FM fans agha achọ achọ amen ihe anyị ga na-enweta ezi na this station invitation na a na-agba nkwụ onye nka
onye ka na-eme nwedi, onye ka na-aga child dedication, ọhịa ka anyị na-akwadobe maka ahụ. Mụnwa na onwe m Nkechi na-aza abago m afịa igote akwa ma shuu. Maka ama m na mmemme ga-esi eti ogologo na-adịghị anya. N'ime Jenụwarị n'ime Jenụwarị a ka chere ụka mbịa n'ime Jenụwarị a ka ị na-ekwu maka nke gagolo aga. Afọ anyị nọ n'ime ya kwadobe. Amen. Amen. Ndị fans anyị God FM a na-amụpụ nwaanyị a na-eme nwedi. Abio. Ụta ka ọ ga-esi wee dị n'ekwe nsọ ọ chọrọ ma ọ chọrọ ezigbo ya stampụ ụtọ ọ ga-esi wee dị. And teaching as well, I can't wait to get your own invitation. Amen. Dalo so. All right, yes, so whether no wedding or not, if I'm on a mega name celebration. Of course, I said then do onye add 1 year to his or her age, a celebration, maka na ife dị anyị eji wee mee nya bụ mmemme onye dịgodo ndụ bụ ihe gbaa first yatago. So ife ọbụla ọ na-bụ mmemme bụ mmemme mana otu ọbụla o si na dị ọ ga-adịchara niile na mma. Cheta na nọ na Vote Odenigbo na YouTube channel anyị ebe anyị na-etukwu nna na-akpa nkata ka ụmụ nwanna dissect okwu with asụsụ anyị. Biko cheta ka ị join ya, ka ị subscribe or ka ị engage, ka ị share. Biko subscribe and share. Ọ dị very very important. Ịghọtago nwe ebe anyị na-eje, onwe ebe anyị na-atụ anya na anyị ga-eru and anyị ga-eru ebe ahụ in Jesus name. Amen. Hello. Good evening. Ke ka ime? Good evening. I did. Ka afọ gị na-ebi. Onye ọbụla natasichaba na ọhụ nachala ụnọ. Ọhụ nala ụnọ, ị nala ụnọ. Okay, ụnọ na Nike Lake. Okay. Ọ jụkwala ese n'izi. All right, daalụ. Amen. Nsogbu adịrọ, mebe na enjoy. O meche dị enjoy, m ga-anakwudo m. Anyị anatakwa bidokwa ebe anyị kwụsị. Daalụ so. Hello. What's not a radio gibiko? Adekwa m oyi. I wish you the same. Ka afọ gị na-ebe isi akpọ m? Afọ gị bụ Elder Okechukwu. Okay, Elder no. Gaa n'iru. Some policemen shot dead and nke agba van ha ọkụ. Nke a bụ na nke a mere n'ebe early December before agbawa Christmas. Okay. Ọ gọvanọ ka ị ga-eje meet ọ kwụọ gị ụgwọ. Ka ọ dị. Daalụ so. Daalụ. Yes, that incident okwu maka ya.
we heard about it, but if we that thing did not a revenge, a kidnapper or mother agbara the police uniform men or the police. If you ya dika the asị onwe ndị ha melụ something, because that thing dika a revenge action or event. Ị nweghị any reason ịgbabuche mmadụ etinyekwu ya suo onye ahụ ọkụ. Ọ bụrụ na obodo ndị ọcha a na-akpọ execution, o gosi na onye a mmegi something, ị chọọ ịbọrọ ụbọ, ị just try punish the person, you're taking the laws into your hands. Ịghọtago? So, and that may be fair, or maybe before Christmas, or maybe before, I think, early first week of December or so. Hello? Hey, KTLM of all people. Kime. Good evening. Can I forget ABC at bomb? Ude Cosmos from Agban Road, no. Dalo. Maka gịnịzi? I kwesịrị iti na ebe a ring de banye ịbanye ịpịa the screen. Hello? Iwelu phone gị ịbanye. Ifu iru m ọma na-ekwu, ọ bụ na ịchọ ka okwu pịa aka na the screen obuba gị. Ị ga-afụ like, ị ga-afụ comment, ị ga-afụ yes, obubazie gị directly to the channel. I comment nwụọ. Daalụ sọ. Ịghọtago? Ọ na-adị very important. Enwere ike ọ bụ na nwee bad character. My brother, ajụjụ ejo mama m ka m ga-esi wee jụ n'ụsa anụ gị ya na. Ọ bụ ike ọ bụ na nwee akwụ ya. Don't worry. Daalụ sọ. Daalụ. Ebe unu nọ nsogbu adịrọ, I understand. One. All right, 0706048585 mana ọ dị ka ma ya continue this call mgbe nna chetara azụ ka nje zụchara obere afịa. Ịghọtago? Mgbe nna chetakwala azụ, anyị bidokwa ebe anyị kwụsị.
Arụ na-adụ erie na ndo nke ga-ere anyị gbara anyị ọsọ.
Eyelutego na chete na Volt 104.3 FM afamba ntichi na azọ and anyị manụ ka ebe anyị nọ n'Odenigbo ebe anyị na-eji asụsụ anya dissect okwu ịghọtago agbadata na our pressure and our tension ebe ahụ ebe ụwa mgbede anyị ebe ya wee gachachacha m na ahụsụsịcha nnọọ for the day anyị abịa wee were asụsụ anyị wee were egwu anyị nnọọ wee medaba n'obi maka na life a bụkwa na ofu mbịa ekwana nnọọ ka mmadụ destroy your happiness ekwana ka mmadụ were your joy and onwe ihe ifu bụ na onye na-enye gị happiness and joy go for it even if not mmadụ go for it so onye ahụ my dear without you I will not be complete without you this life will not be complete without in fact it might feel game to be with the person na-enye gị happiness the only thing bụ ọ na-enyekwa gị happiness gị nwa na onwe gị a na-enyekwa ya happiness ịghọtago so find a way to work it out or the very very possible mana ọ bụsịkwa na like ya sometimes ọ na-emekarị na like ya mmadụ onye ahụ adịghị like ya back I don't know why mana Chukwu ga-emela anyị ebere in Jesus name so ka anyị na-agakwa n'iru kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 o nwere ka isi wee nụ ụda kidnapping this period this festive period because eso m na one of the happiest people emerom travel but for the fact not very peaceful for the past fact na enwere any negative connotation with us na this festive period emara how happy ndị so ka ịma na ọsọsọ ndị drivers bụ na fadia service moto efute eburu moto tinye n'ụzọ a na-egbusisi ụmụ mmadụ ka ịma na ọha ka anyị na-aya emesịa na iji nwe efu because Nigeria need a lot of restructuring. I need a lot of new things, a lot of things I need. So even on why I get video somewhere. So thank God for the intervention of VDM. Thank God for the intervention of President Trump. We cannot take it away from him because aside from the fact that the man will be able you know who name you know no. So cheta na nọ na YouTube channel. Don't worry, didn't join him na YouTube engaging. I will read out your messages. We can go past messages soon. No genete haka. Go. So can you go maka VDM and Iana Harrison? One mishuko again. Cheta is my fan. I'm Harrison anyway. Naga bigger this period. I think since maybe the drag got this guy since October or November. But o mecha jenga because ihe niile ọ na-eme whether na ọ na-eme ya for good or for bad ọ bịa ya saa ya by taking away some millions from akpa article 54 million ka o wepụrụ 40 something million amara m ego na o wepụ but ọ mahụ na ndị nwe ego ahụ ya agụ dị ego gụgharịa ya before eti okay what does the guy do? The guy he's not an activist or an intervener, let me put it that way. Enwe ihe siri ike ịchọkọ resolve ọrụ gị ọgwa gị ego na ị ga-eji wee ego na ọ ga-eji render the service in the name of irresolve ya ọ bịa meelu gị ọ ga-agwa gị ego one like nke lapụtara ya bụ nke kidnapping case of one man family ya total some amount of money ndị kidnapper assist total o wepụ some money from it. The kidnappers na-ego na ya na onwe ya si na onya imago he will not intervene by probably ibuje the ego to the kidnappers den or something ebe ọ bụ na location enye ya ka e wee submit ya the ego so ebunye ya the ego ahụrụ m ka ndị nwekwa the family member of the man wee wetagharịkwa the ego wee gụba the ego wee notice na mgbe ebunyere ya the ego na o wepụ some money from it ajụbazie ya ọgọnarịa na o wepụrụ the ego. Meanwhile, there's another phone record. Emagona na ndị friends ya mekwa. Amaram ko shweta, in fact, amaram ko shwe lafto onwe, amaram ka the things we me. But at the end of the day, obu no wepụrụ ego from the ransom money ekwesịrị submit n'aka the kidnappers, which means that he was putting the life of this man in jeopardy. These kidnappers were making a machine, eji agụ ego. And I man go with machine. Millions of naira, I did take it up to 30 minutes. Just by number of notes. Up now 1,000 naira note. Number of it you go sigi. You go no put.
So from there ekwubezie ya jụbazie kedu ife mere oge ju ewepụ ego ransom kedu ọ na-akwụghị ụgwọ service such a render nke keneko before mara ya people from all over sebazie n'otu aka o sue were ego ha n'otu aka o sue dupe ha n'otu aka esue na-agba egwu ma onye nke nwanụ si na enyi one man si obodo oyibo nata si na enyi ya nwaanyị buru properties ya buru moto ya wee nalie onye ọ na-abịakwa ịbịanụ the girl wee buru properties ya wee gbaa ọsọ no this Harrison ka ọ contact sị ya biko nye tresere ya the girl kwụọ ya ego ma ego na ọsọ 5 million ka Harrison si ya na oge take ma logistics ma whatever o ye need wee track ya the girl down or track the girl down. Okay, or track the girl down. Moto the girl bunyekwara ya moto the guy. O sizie moto, sizie. The guy did not hear from him again. All these things were putaba ife. Manke one boy as na mpia na mmia selo who separation, how separate. So the man say ka a reverend father bo 1 year and bu cosmate ya na school. Konodo the boy anya. Go train Noria the boy na priesthood. Nakata the mad boy contact ya Harrison say ya biko na nwa no with priest no like raka the priest probably go all these women and their shenanigans lied against the priest or something. Poor Harrison 600,000 naira. Say ya biko ya were rescue lo nwa na ocho ka nwa pụta na that kedia na akpia. Go seminary or something. Not just go chok up tanaka the parish. Not chok up tanaka the reverend father. Harrison sees the colleague. Where be bodo the priest. Now the priest that they take care of the child. Now the priest jiwe panka. Now the girl the boy jiwe that's not the boy and anya machine meru. So the onya base to oya one ana but shotgun. So na ha treat the thing medically. Hamro no traditionally ke kwesi treat the guy. And from the time maybe those the treat where the guy traditionally or heal be 600,000 naira Harrison sees ya. All the kidnapping case and when Harrison cast no any one ama even the kidnappers then one on ade. No ya na rescue. So now even you got this guy about that now. Since this guy will be issues VDM na call her out. Na call her out. Say ya account for this person's money. Nya sa onye nka nya kwezi okwu nya come out clean. Nya repent nya the honest. Mache nke that nke owepuru ego kidnapping na biye laptare ya o ejenga. Ono na nga for 1 week or more than. Wee pụta. Because in on na nke ma ihe na-eme no now. Wepụtazi wefuzi ihe na-eme. The guy pipe go do low. I am rozonu ma kidnapping. Because everybody is like saying, the addition of this boy, I be this guy, I be this man, I'm marry ife na Easter. Or even na Nigeria. Maki kidnapping. Nyawa na eje agbalo. Nyawa na eje anapụta ndị kidnap. Ụfọdụ n'ime fa ga-anwụ. Ụfọdụ n'ime fa ndị agha submit ego fa. Apụtazie ọbụna fa anwụgo na-agbagbu fa in the process. Ụfọdụ n'ime ha bụ ndị ọ ga-awa apụta ọbụna adịmago na ụfọdụ dị ndụ ụfọdụ ya anwụ wee pụta na the situation. Meanwhile all this period because anya nụrụ kidnapping case anya nụrụ na mmadụ agakata afụ ozu mmadụ na-akụ. I hardly heard it this year. Nke nno me na Anambra n'Ọka bụ girl pụta koyiri wee butu ya na Lexus ka nke ahụ ị ga-amagodo na ọgwụ ego ka eji ya wee mee ọ bụrụ kidnap ọ bụrụ onye na-ara nsọ n'isi. So I na-asị aside from Trump na his intervention ịdị sure na nwata nwoke a allegedly abụrụ ya bụ ife allegedly na-alapụtasị ụmụ nwanne anyị because suddenly nwoke a baa sel anyị adịghị anụzi kidnap anyị adịghị anụzi ransom anyị adịghị anụzi abduction ụmụ ife ndị a hapụgodu ka anyị hapụgodu ihe na-emegodu na Borno ma Makodi ma Bauchi ka anyị kwubegodu maka East anyị a because the guy bụ onye Delta ebe a. So I gotta be very careful who we trust because ndị mmadụ trust to this man so much
That's not so good again n'ihe a na ọ ga-ana gị 12 million ị ga-akwụ ya anya na ụfọdụ ndị bụ na ọ sị ha na ọ ga-help ha napụta fana o nwere ike ọ bụrụ na o nwere gị na ya na-aza ana dị n'obodo oyibo ọ sị gị na ego na oyi ete ka iji wee rụọ dị ọrụ nke ị ga-ejezi ije ọrụ nke ị na-echezi ka ọ rụọ ka ọ bịa nye gị feedback you will not hear from him ọ na-alụ gị ka ya na ọ na-alụ gị ego ọ natakwu an self a man knows from him either no season or no leya or that he did not even do anything at all. So a lot of cases I know when you can do kwa kandi sure na obro so some na feel this safety condition obro so some na feel this safety because na dem market anu abuna some certain things na eme I put some certain things in place so when the buna ha nọrọ in existence ihe wee dị mma when the buna all because of na ha enweghị opportunity ime anyị ịwa bụ na ewe eme ha anyị so from here to go thank God enweghị ihe dịka gịnị kidnapping this period ndị bụkwa na ha kọ na village ha ya ejekwa ha ya anatakwa n'udo ha ya esi n'ebe ha si nọ nakwa n'udo nwere ife ya emefa. Alright, so abụ na ịchọ ịkpọ m ịchọ itinye ọnụ n'okwu kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 07060485853 ma kpọọ na 09155708347 fa ndị bụ na fe dowere nnife ọfụma foodstuff ọfụma ndị agụụ dị na-arụ wee bịa doweru unu unu ndo ọ bụ na ị na-ege m ntị right now ọ bụ na ebugharịrị ihe kwesịrị iri this festive period ndo ndị kacha emeela ebere bụ ndị adachi ebunyere ebunye ndị bụ na iwepụta ego akpara is the very cheap this period. Yes, obviously very very affordable this period. So thank God not the affordable because a lot of people ga-enweta enyemaka from ndị ka ha nwere ịghọtago. So ọ bụ na enyezi gị na iso na ndị natara anata this period onye ọzọ wee bịa na ya ala gị n'ike ma ọ gị nwa amahụ ndo dibe dibe. I pray that your help will not come from one place or from one person. All right, Onyejekwe Cecilia Sim, hello auntie, lovely auntie Chinazo, happy new year to all Vote FM crew and Vote ODENIGBO family. Dalo so Cecilia Dalu Uchoke Chukwu Sim, happy new year. Onyejekwe Cecilia, because we thank God for providing and protecting our families during the festive season. It is not over yet. Over. Careful. The new year 2026 is here. We will see you through. He will see you through. God will see all of us through. Now for Jesus, amen. Okay, Pauline Godwin, Ikesim, good evening, Auntie Chinazo. Happy New Year. Dalo so Pauline Godwin, Ike. Dalo so. A lot of you now check on my network. About me, network ni so I don't know why, but let's start again. Okay, so Bade Giraneza. Bade Temu Giraneza, all the way from Rwanda. Thank you so much. Dalo so I'm trying to refresh phone I can mana or network ko phone ko go in credit ko phone. All right, so ogbagote ijisike kpom obu nature share one or two things. I know it's not the last wrap of the show. O mgbe ọ ga-abụ na anyị Igbo izu oshi kidnap mmadụ iyafu ọbara ana tụnye gị na amamfụdị gị naanị amamfụdị gị. In fact, anadika inabu sacrifice for the gods. Anadika inabu, but right now I don't know. A lot of people because of Christianity, chago ihe. And we God of dignity, and we God of honesty. Isi as able taking you God of honesty. Isi as
isi asị a ya sị gị in 3 market days ihe mekwana ala gị ma nọ iyi ahụ enwu n'iru that god biye ogbu gị because na aka gị adịrị ọcha. But these days onye meta omealụ. Mgbe m bịara echi ine ka m kọọlụ unu nke na-eme na chọọchị maka this time around I just don't know. Amarọ m, I don't know. But chi anyị mụ anya, chi anyị adịghị arahụ ụra. Chi anyị mụ anya, chi anyị adịghị arahụ ụra. Ọ ihe mma. That is all I know. Ịghọtago? So onye ọbụla mpụ onye ọbụla na-eme ya jishi ike na-eme. One day the day of reckoning will come. But ọ ya abịa, ọ ga-abịa ka gịnị? Ọ ga-abịa ka a thief in the night. And the mama, why? Because need be busy. Instead of protecting yourself, you know, around the house around. Na-eme mpụ. Na-eme ihe ekwesịghị ime. Na cheta just one more song. Mgbe na chetala azụ, I apịachie because network anyị egosighị anyị shege today. Aga na ebe ọ bụla na cheta azụ ndewo. Arọ na-aṅụ erie somewhere bushy. Owabo mma na-aṅụ but your B is for busy. Are you busier than the Chimarok? Ofu nwa na-eferu. Are you telling me you're busy than Zenko? Are you na-asị unu daalụ no na-eme ọfụma ka iso nọnyelụ m nnọọ from 4 wee ruo kịta anyị na-abịazi na the last wrap of the show. Alright, so ihe niile nchọ ikwu kịta bụ ekene dịrị Chukwu. Tata bụ Thanksgiving. Anyị na-enyezi Chineke n'otuto nnọọ. Enwere onye nọ na be anyị achọrọ achọ. Enwere onye achọrọ achọ na be anyị na this January. Achọrọ mmadụ achọ na January, even though na anyị chọrọ mmadụ, anyị chọrọ nwanne anyị nwoke sometime na November, but anyị na-ekpe na-asị na ọnwụ ike ama bụ our portion. And ihe njue like ya this particular
if gon ka ọ na-adị ishi one day, many days before the thief, mana one day before the owner. Na Harrison ihe ọ na-eje na fine boy n'ọrụ onwe ya. Ihe dị akpa bụrụ gịnị? Izu oshi. Enwe very soon na I discover kwuo na onye anwa bụ ife na arrange kidnapping ndị mmadụ wee bụrụ onye anwa na I rescue kwa. Etinyekwori ya na CV ya na kidnapper ka ọ but Chineke nna meri ya ebere. Onye mara agba, onye mara asụ sụọ n'ife, onye amaghị asụ sụọ n'ala. Oriri ama ebu na-eji ibi ụgwọ. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na anụ ukwu. Ka emesịa nụ, I believe na ọ ga-eme tụ ọbụla o si na-adị as bad as bad. Afịa aha ịkpọsa ọ ga-ele. And mgbe ọ ga-ele times 2, times 3. It go shock you. Ndewo ka ọ dị n'echi.